Achọrọ m igbu oge ọnụ. Anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m from USA. Ya sị m biko na m weregala akụkọ na ugbo egbotere ya ụmụnne. Ya gaa n'ihu sị m na nne na nna ya mụrụ ha na ha dị 5, 3 girls and 2 boys. Na ihe nne na nna ya mụrụ. Na ya nwere ụmụnne 4 now nọ na Nigeria. Mana onye ya kpọfetere USA ya na ya nọ na America ugbu a, ya di ya na ụmụ ya ya na ya abụọ na America now wo step mother ya na otu mkpụrụ nwa nwoke step mother ya mụrụ, the only son, the only child step mother ya mụrụ, na ha abụọ ka ya kpọgetere America join ya na di ya ka ya kụziere m n'ụdị ha jiri bịa America na ihe ya nọ n'elu ya ugbu a. Ya sị m na nne ya mụrụ ha ha dị 5, ha wụsawa ha na mma ha nwụrụ ngwa ngwa na ke ntakịrị dị only 2 years mgbe mma ya nwụrụ. Mpa ya ga-alụọ nwaanyị ọzọ step mother ha. Mgbe nwaanyị a batara, this woman jiri ihe ịhụnanya. This woman were ha dịka ụmụ ya. This woman kwetere n'ihi ha mụọ otu mkpụrụ nwa kpọọ ya. Gwa nna ya na ya na-amụgasị na otu kele ya mụrụ na o zuole na etigwa ga ise nọ na ya wụ isii Chineke nyere ezinụlọ na ọ dị enough, ọ wụghị mụmụshishi everywhere, na ọ wụ raise ha well. Ọ ya ka a na-eme. Adanne ya anaghị ekwe adanne ya ndị ka ọzọ agbakpo ya n'ime were emere nne n'ihi na ya nwa adanne toshiri ha niile na ọ ya nwa toro ke last born. Adanne ya anaghị ekwe beri na adanne na ụmụnne mege meeting against this woman na-eshi nye ha, against this woman na anaghị ekwe ka ọkọkọ ha, against this woman tilingana ugbo ya na akụrụ ihe n'ugbo ene. This woman ya enweghị ike icheta echi nwaanyị akụrụ ya ihe, enwe ihe nwatakịrị mere ihe ọjọọ ga-ekọ ya na this woman awụghị onye ekọ ihe. Nwaanyị akụbeghị ọgbam ihe ọnụ ka na o ji enye ha ndụmọdụ. Mana adanne mgbe niile adanne ya kpọrọ ụmụnne ha ga-eme meeting. Mgbe niile adanne ya ka ụmụnne ha ga na-emere nwaanyị a meeting na hapụkwa ya ihe o mege ka ezigbo mmadụ na ọwụghị ezigbo rukwe ya n'obi na o mege ka dadị ha hụ ya n'anya this and that. Taa ka nwanne ya nwaanyị ga na-ahịkpa ruo otu ụbọchị na-enweghị ya gaje ya chọrọ ịga were na bedroom papa ya na step mother na-enweghị ya chọrọ ya wụ na ha nọ nga eme kpaga nkata. Nwaanyị mba nọ ya kpọpa ege ntị ka ya nụ ihe ha kwuru na papa ya sị ka dị ọkpara etopụtara na ọ ga-aga ịmụ ọrụ na ọ this woman sị gịnị ka ọ na-akọ na ojikwa anya ya n'ụwa gafele ihe ọ na-akụ ugbu a na otu ọwụ dị ọkpara ya na ọ dị mega school ya na ka ada ya na ha abụọ ga-enwe ndị ọzọ mụchagodo ọrụ na kedị ọkpara na ka adara mega school gachia school anya na elekwe ihe o ji chọ ka kedị mụọ ọrụ na ọwụọ ego anụ ka gịnị. Mpa ya sị na ihe mahadum a ya ga-ebulikasị ya ga-asọpọtụ na ya zụọ ụmụaka dị mma azụ limiti ọzụzụ ha na kedị ọkpara na ka ada taa ha galitere isi na ha dị mega school na ihe kwekwala ihe a na ihe ụmụaka ga ihe a kedị ọkpara ga-anọchi mbiriji ya so na ọ dị mkpa ka ha gaa school so ka ọ gachaa ya sụkwara bifo ke ntakịrị na ya eku n'aka na galitere isi ya hụ ndị ga-enyere ya aka zụkwana ya ke ọsa kpata ya wụọ ya n'ahụ ya etetelie ga kọwara dị ọkpara nna esilekwe ihe nwaanyị a gwaga nna ha. Adanne ya mapụta ka ya gwa ya na that woman nwere di ya ma ọ kwepere na dọọ na ọhịa o ji ekwuga ihe ọ ga-alaik na ọmaghị onye nwaanyị awa na nwaanyị na ọwụ ekwensu na ọwa gwụọ elekiri ya gba ya nkịtị. Kedị ọkpara adanne ya tụngara na ha ọrịdị ha ewerele emere nne ihe a na-aga on ruo otu ụbọchị by then ha etolitechala. Kedị ọkpara nụ ntara kedị ọkpara ha gakwara n'university gụchapụta ka ada gara university ọ nọ ya etu di ya bịara ya lụọ di nụkwa ebe na kọntrolu ụmụnne ndị ka ọzọ na ọ naanị ya onye na-ana ekwe. Ọ ya ka ọ sị ya chọrọ ịhụ ụmụnne niile ha niile agbajuru gị ahụ ya ifuni ya nwa aga ahụ ya. Adanne ya gwawa ya na enwere ebe echi na enwere ebe ya gara chọọchị na ebuore ya amụma na nwunye nna ya na ọwa agwọ na serpent na ọwa witch na ọ chọrọ iji nwayọọ make sure na ha niile nwee ike bara uru na biko na enwe ihe ọ dọrọ ya aka na ntị na ọ sị ọhụ na ka aha na-agbachitere nwunye nna ha ese na ka ahụ ga-adị useless mgbe na-adịghị anya na ọ ga-ada ọrịa ọ ga-ada a ga-ebugharị ya everywhere na ọ ga-anọ n'ute ọrịa ya wụ ya nwa ya sị nọkwele ụdịka chọọchị kọga nọnsensị ka Adanne si ya nwakwala nwa repeat that thing against the man of God Chineke jikwara ngwa ọrụ na kama ọ ga-anọ oge ihe a na-ekwu n'isi ọ na-akọ nọnsensị na the man of God si na ya ga-anọ n'ute ọrịa na ya agaghị aba uru na a ga-ebugharị ya na ya ga-adị useless na ya ga-arịacha ọrịa gbaba ya n'isi ebido mewezie ka onye ara finally ọ wụrụ ọnwụ na ọ ka ahụ ka ọ chọrọ ibu ụzọ eri ka ahụ ruru ya nso na Bible so suffer not a witch to live. Ọ ka ahụ ruru ya nso ya wụ ya nwa na ka ọ ga-ebu ụzọ eri na ọhịa ya kpọrọ ha ka ya gwakwa ha ya were iwe shid nga ahụ bilie lawa ya elele jamb ugboro abụọ ya pasị ya enwechaghị isi akwụkwọ like that
ya ga ma ọrụ onwe ya ọrụ ya chokochikochi n'ọkwa nwaanyị nyere ndụmọdụ sị kama ị na-agbarị kpakakpaka na jamb na ọwa onye niile ka ihe gbasara akwụkwọ kọrọ na ọ lele ugboro abụọ na ọ gakwa mụọ ọrụ jide ọrụ aka ọtọ ugbu a na-esetụrụ ụmụnne ndị na-aga skuul na ya ga-ejide ọrụ aka ya ga-amụkwa n'ọrụ a nwaanyị a chụzuri na ọwa ọrụ ya arụga na ọrụ ọnụ nta ka ya nọ na-eme ọfụma eme ma ụmụ ihe eme ma keeki ma ihe niile decoration ya mere mmadụ na keeki ya mere ka e werere microphone nye esi ya bịa kọwaa na onwe introduce kọwakwanụ the art nọ behind this cake ya designer ya bịa kọwacha anya aka na awụ n'ozugbo ya handụrụ mic over gawa ka ya lee ma ụmụ nga emegekwe ihe rụmma megekwe ihe otede young man mara mma nwoke topụrụ na esochie ya ike jụwa ya aha ya ya ekwuo ọgwa wee sị na ya laikiri ya ya ga-alaiki ka ha matakwa onwe ha ya ele ya ọ mara mma nwoke nwedị ya na-efere n'isi ma tone otu o si ekwu okwu ma approach ya not the too neat ya sị mba ịnụkwa na ya ele ga-ese nụkwa ka enyeta ya chance ya chọdụghị ịbịa kụziwe ka enyeta ya chance nụntara ndị 1 week 2 weeks ha dị serious before mara o propose adanne ya gara bịa so na ọlụ ga-graduate na nwetaba ọrụ na ọ wụghị ịga skuul ọ wụ inweta ọrụ na ọsụ di ewe graduate na ọ gịnị ka di ya rụgakwanụ ka ya jụọ na ọ gịnị ka di ya rụga ya gwabasị ọ dị necessary ọ gbasara ya na ya na ya na-ebi mgbe m gwara na ma o ji enwe ihe mmega emete gị ka ọ gbasara adanne si anya na ya na-atụliri elu ngana na ya ma na nwaanyị emenye initiate ya na nwaanyị team une up ịrụ against them na ya ga-emeghe na-arụ mma ma ọ na ya kpachapụ anya elekere adanne kọpụrụ ya adanne mere ọnya ya this guy abịa kwụ ụgwọ isi ya lụọ ya lụwakwa ya lụcha ha lakpụrụ dịka di na nwunye no problem 1 week after ha mechara white wedding step mother ya eme invite si ya na di ya bịa ya na di ya gawa ha wụchasịa ọgwa ya sị biko na ya pụta eji ọ sị ya na di ya pụta eji step mother ya nụntara gawa n'ili mmanya gaa nga n'akụkụ ili mma ebe isi ya nọ bịa guzoro ya yisha slippers ya kpere aja ili mmanya n'aka si na kpowa ya mama nnukwu na ọ bụrụ na ọ dị ndụ na ya agaghị anọ ebe a taa n'ihi na di ya hụrụ ya n'anya too much na nọ ebe ọnwụ wepụrụ ya webata ya nwa ya batakwana were ụmụ ya niile mere ụmụ na ihe niile ụmụ ya ndị ka ọzọ na-eme ya ebubo niile ha na-ebo ya ha emechana ga-agwa eze obodo ha na ya wuwe ichitaga ha emechana gwa nna ha na ya chụla ya nna ha si enweghị ike ime na emegidere ya di ya na ya abụọ anwụọ eliele na enweghị ihe ya bịara rịọ ya na ihe niile ụmụ ya na-eme na enwebeke were ya iwe enwebeke gbabara n'elu ọjọọ enwebekwana eshi ekwuru okwu ọjọọ n'isi ha enwebekwana eshi ya gụrụ ha ikwu ọjọọ ya akọbekwana ha mbụ mana taa izizi ya na-abịa keta ili ya apart from ịzachasịa na ịbọchasị compound na taa izizi ya na-abịa ebe a wute anya mmiri na enwere ihe buru ya bịa ngara na ihe a na-arịọ ya wụ na ọhụrụ otu nwa ya na otu kele this particular one na ọ mara na ọ ga-emere ya ihe ọma na nleta eletere ụmụ ya na o meke sure na this lady na di ya arịọ nri ma e were nwanụ tie ya aka n'obi akwasị onye nwụọ na ọ naghị anwụpịa anya na naanị besa akwa n'ili onye ahụ na ọ ga-anụ na ọ wa akwa ka ya bịara ebe ugbu a na ya chọrọ ka ha wụọ star a ga-achọrọ abịa na ya gọziere ha na ihe ọbụla wụ ụzọ enwekwala ike na-ara ha ahụ na mgbaghe na ihe arịọghị ya wụ o were ihe ugbo ya na-arịọ tie ya aka n'obi gọzie this young man na nwunye nkwanụ nwa ya na ya abụọ na-enwe ihe ọzọ ya na-arịọ na ihe na ụmụ ya na-eme ọnụna ka ya kwugo okwu ọjọọ ọgọghị ikwu na nzuzo mana ebe a na-ahụ anya mana ọhụ na nwa na di ya na ọ mara na ọ nwụpịabeghị anya na o gosi ya yes truly na nwụpịabeghị anya okwekwe ekwucha nọrọ nga yiri slippers ya kọchasị aka ya n'ili mme di ya kpata oyi na-awụ di ya sechai na wow o bupụtara ha n'ihe rie iwekwerichala ije ahụ ya na di ya lara na naanị ihe di ya na di ya nọrọ nọ naanị 3 days kpọị di ya receive call international call nwa onye nwere abroad ya sị nụ call ya epike onye nọ na phone akpọwe sị na nọmba ya dịkwala ka mgbe a chọrọ ịhụ Trump yes na voice ya dị familiar biko na ọ kọwatatụrụ ya n'ụlọ onye ọwụ the guy akpọ onwe ya cosmate di ya nga ha na-aga school na ka ahụ shi na big family ya agashi ike tikish America that time mana ya na di ya nọ na mma mgbe ha nọ school na ada gaa ka hapụgodo ogologo akụkọ na o nwetala ọrụ ya sị mba ya sị oke na ya ga-esendịrị ya obere ego na ya gbajeme ga-eme international passport na enwere ebe ya na-arụ na enwe opportunity pụtara na ndị ya mana ọ dị brilliant na ya ga-eme international passport ngwa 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 na ya ga-esendịrị invitation letter ọ sị
di ya maliri na-eti na fonu na-eti ya sị nọkwa nụ na ya ga-emegode time adịghị na adịwe ya na-abaghachi n'ụlọ ọrụ na ya ga-akpaghachi na bak ya end ya kọl pere ọ sị ya na-ele di ote di ya na-ele ya ha na-ebo na-elekọrịta ọnwa onye ha ọnụ ọ ya ka di ebidoro the process na ọ weta di echi nweta onwe ya n'ala bekee. That was 10 years ago. Na di ya asụkwarakwana bịa kporo ya na ya na ụmụ ya na ebe a nke ya na ụmụ ya atọ na-enwe ihe magazine na di ya tiri akwụkwọ kpọta step mother ya na otu mkpụrụ nwa ya nwoke nụtara kpọgota ha Amerịka. Ụmụnne ya anọ ya tiwe bewe na nwanne ha nwaanyị otu nne ha n'okpobe nwebe ka ọ kpọgatara ụmụnne na otu nwebe ka ọ kpọgatara Amerịka. Ọwụrụ nwaanyị a na ọwụrụ nwaanyị a so na ahịa nwaanyị a kwụ ya gwa adanne ya sị na otiri ya nụrụ n'ute ọrịa dị useless na enweghị ọ na-akọ ga-aba ya ntị na till now na ọchọkwaghị realize mistakes ya na ihe ọrịa ga ihe menye gị nsogbu ya na ụmụnne ndị ka ọzọ ji life ji adịgara difficult because gịnị ha na-agbachi onye hụrụ ha n'anya wicked na ya biko eji stop ka akpọkwala nọmba na ga-agbanyụ fon na ha eme meeting that same night ha mege meeting adanne ya lakpo mma ha agakwuru ya na nro jụwa ya sị ihe art ga-awe ihe ya na ya kpara ihe awenwe ihe ahụ art ga na ọ ga-afọda n'ime ya bụ na mma ya gwara ya agbagawa n'anya na-eli ọ na-ezuzu na-akpaghere ya ụmụ ihu ọ sị mma ya gwacha ya datin adanne ya tete hit na-agba ya mere fon kpewe ụmụnne ya niile silekwe nro ya ruru lekwe ihe mma ya kwuru ebe ọ ka nụzi ugbu a wụ na ha chọzi ịrịọzi step mother ya ke na ugbo ya na ya na Amerịka na m lekwe nwaanyị n'ugbo na ọ nọ nga na ke gbawagazi obi na adị woman sị ka ya bịa lawa ga ahụ ha na ụdị gị na-ele na ụdị o ji chi ha na ya chọrọ ịsọfapụ ya na ya chọrọ ka ha mata ihe ha mere na ọ dịghị mma. Nwaanyị a na-etisi na ya chọrọ ịlaga ahụ ha na nwaanyị mba nọ na enwere human beings ka dị like this na this planet Earth kpụrụ onwe ha step mothers na nwaanyị a ji dị iche na ihe niile na ifu ndị ya si na ya nọtụkwuo na ka ha gbagharịọtọ ya chi ebe a na-akpọ kọlụ na-arịọ ya na nne na ugbo nọ nga ugbo nne na ya kwefe n'isi sokpola ka ya ga ahụ ha na ha chọrọ ịhụ ya na ebe ha realize ala na ka ya gawa na ọhịa ya nọzi n'elu ugbo everyday nwaanyị tete ụra ya sị ya chọrọ ịla ga ahụ ha mana o tele eji tụnwe ịhụnanya ha na nwaanyị mba nọ na enweghị ihe fụga ya ka this ọ na-ekwu ihe nọ ya jos bilie pụwa na ime ihe ụmụnne mere this woman ga nọ ngọrọ ọ nọ na-ekwu ya agadi nwaanyị nọrọ ngasị eyo achọrọ m ịla nga hụ mama ha nga hụ mama ha msị nne m ịhụnanụ Chineke tere onye ọbụla n'ụdị nke ya hapụ ya ọgawa because ndị a na-ekwu okwu ya wụ otu nne ṅụ Chineke makwa na otu o si rọpụta this type of woman kpọtara ya mkpa mkpọta ya n'ezinụlọ ụlọ ebe onye mejọrọ ọsọ kpola ya ga ahụ ha. Nne m tinye nwaanyị a n'ụgbọelu ọlawanụ ga ahụ ụmụ ya ewere iwe gị jisikwere ike gbaghara ha ọwụ ụjọ na otu esi ahụta ndị step mother. Ọ nwere somebody gwaga adanne ṅụ ka ọ gara egwu ahụ ọ gbaga ihe ahụ wuru shi ya na ike ọwụ ikikere nke aka ya enwere somebody use ga adanne ṅụ fight ga that woman mana ebe ugbu a anya efule ha onye mejọrọ so ya chọrọ ịlaga hapụ ya ọ ga lere ụmụ ya ka ha gagharịọ ya gị jisikwe n'ike ọ na-agbaghara ha n'ihi na a ga-alụ aga edozi ọ wa alụcha edozie. Nne m ụmụnne m ahụ ebe okwu nọ na ka ọ gbanyere fon m sị nụkwa step mother nwata nwaanyị nọsọ step mother ụna anụkwa na ịnọ ngala ewu step mother ụmụ nwunye dị ha hapụrụ wụsawara ṅụ ele otu isi eleke ha gị emechaa gị rie ekwensu ga-agba mgba mana mee dị needful mee ihe ị kwesịrị ime ọṅụ ga-awụ nke gị onye mere ga-akọchite na emere ya ọṅụ ọha nọ n'ọnụ udo dịrị ọnụ.